Igbo bụ Igbo mma mma. Ekenekwa m ka tata mara anyị mma. Aka m bụkwa Nwaada Chidimmaofor Igbo. Ijere onye gboo. Aka m nọkwa na nkuzi ka esi na-etinye ha akụrụngwa ndị oyiri Igbo. Ụbọchị tata ka mmanwụ mgbankwọ na-ewetara unu ka esi ji agwọrọ agwọ na-etinye ha ihe kechi dịka magi. Naanị nnu na ose ka m ga-etinye ya. Amara m ka ndị si esi nke ha, mana aga m egosi ka esi ka mmanwụ mgbankwọ si esi nke na-etinye ha magi. Nke a bụ yabasị ndị bekee kpọrọ onions. Onwe onye amaghị ya. Ọgwụgwọ ọ na-adị mma maka anya, maka mmadụ ịta ya na ndụ. Ọ na-adị mma, ọ na-agwụkwa anya mgbu. Nke a bụ ụgba, ndị be anyị na-akpọ ya ụkpaka. Nke a bụ ụgba nji ga agwọ ya nwa bụ ji. Nke a wee bụrụ ose. Ihe a bụ ose ntakịrị ndị Igbo. Mụnwa wụ ihe suru ya ona ye esuo ya esu ya ka m ji esi nri. Nke a wee bụrụ nnu. Onweghị onye nọ n'elu ụwa na-amaghị ihe bụ nnu. Mmadụ niile na-eri nnu. Unu ma ihe bụ nnu. Nke a wee bụrụ nke ndị be anyị bụ ndị Igbo na-akpọ ọkwụrụ. Abịaghị m ishi epu ọnụ kpọwa ya ọkwụrụ. O nwere ndị na-amaghị ka esi eji ọkwụrụ were esi. Ọ dị ka tupu m wee wepụta ya nwa bụ ọkwụrụ, enyi m nwaanyị sị m, hei mgbankwọ, ejikwa ọkwụrụ agwọ ji. M sị ya, nne melowe na ị ga-afụ ka eji ya nwa bụ ọkwụrụ were agwọ ji, na ọ bụ ya atọkarịchara. Unu ga-afụ ya mgbe m ga-eme ya. Nke a bụ mmanụ Igbo, mmanụ esi na akwụ. Onweghị onye amaghị ibe a na-akpọrịda ọhịa. Nke a bụ ji. Akpịchago m ya azụ, gbuwacha ya egbuwa. Onye nsi ga-eji ya wee si. Onwe ndị na-egbuwa nke ha nnukwu, mana ọ na-adị mma. Maka mụnwa onye aka nsi egbuwa ji nke m. Nke a wee bụrụ akwụkwọ nri eji ga-agwọ ya nwa ji. Tata agaghị m eji ogiri. O nwekwara ndị ga-esi nri na-ejighị ogiri. Nri ha na-atọ, ọ na-atọ tọkarịa nke tọkarịa ndị ahụ etinyere akụrụngwa ndị oyiri Igbo. Unu ga-afụ nke tata ka esi eme. Maka mmecha ya, unu si na asị na-eje nwakene dịka nsi wee mee tata. Ka m gosi unu ka esi ya mee ya nwa wee. Aga m ebu ụzọ sinye ji, mgbanye mmiri. Ọ site na ka ji na-esi, mgbanye mmiri wee tinye ji. Onwe ndị na-eche mmiri ha sụọ asụọ tupu ha nwa etinyere ji. Enene, ọ bụrụ na mmiri apụta ya ka isi wee chọọ, aka a ga-aza ya azụ etinyekwu. Nke a adịgo. Anyị ga-eche ya nwa ji ya ezie tupu anyị agwọwa ya. Ugbu a anyị ga-enene ma ya bụ ji oyego. Aga m agụpụtazi ya. Aga m etinyezi ọkwụrụ na-etinye ka ọ gbasatụ ọkụ, ka ọkụ metụtụ nchie. Ugbu a aga m enene ya nwa bụ ọkwụrụ. Ọ bụrụ iwu na ọ ga-eyi, ikupụta ya. Unu n'anya efu tupu m wee sie ya bụ ọkwụrụ, asachachara m ya, bepụ isi ya ebepụrụ m isi ya wee sachacha ya. O na-ekwesịrị isi were mee tupu etinye ya na isi ya. Na isi ha ncha ebepụchara m ya ebepụ. Ọkwụrụ a na-adịkwa mma n'arụ. Aka m ga-akụzi ihe ọ na-arụ. Ọ nara egbu mmadụ, a na-ata ya ata. Ya bụ ọkwụrụ ugbu a ngụpụtacha ya.
aga m esuzi ya n'ikwu. Esi chagoni aga m ekupụtazi chetakwa na ọka bụkwa ji ọgwụgwọ ka anyị na-agwọ. Nke a bụ anyị abanyego n'agba nke ọzọ nke ngwọcha yazi. Ị ga-eche ka ya nwa bụ ite kpọtụ akpọ. Ọ bụrụ na ite ga-akpọgo ga-etinye ya mmanụ dịka onye isi wee chọọ. Itinyechara ya mmanụ ga-etinye ya yabasị, itinye ya ụkpaka ụgba, ịgbatunatakwa ọkụ. Itinye ya ọkụ, ị gaghị eche ka ọ yee ere ka ị na-etinye nke a, ị na-etinye nwanne ya. Nke a bụ akwụkwọ nri ya nwana nke ị chere ka nke ahụ yee ere. Itinye ose gị site na onye isi wee chọọ. Itinye ji ka itinyechara ji gị, itinye nnu were gwọkọọ ya. N'afọ m ebe etinyere ihe ọzọ dịka magị, maka ndosi na ọ bụrụ na ejiri magị ihe gaghị atọ ụtọ. Ị na-anya ifu na ihe nji wee na-agwọ ya nwa bụ ji bụ ihe na-enyegasị ọbara. Ụkpaka nke a na-akpọ ụgba ọ na-enye ọbara. Akwụkwọ nri na-enye ọbara. Ị na-anya ọ bụrụ na mmanụ atọrọ, itinyekwuo mmanụ, itinyetukwuo mmanụ ka ya nwa bụ ihe wee lọkọọ. O nwere ndị na-anaghị, ọ bụkwa iwu na ndị gị niile ga-atọcha mmanụ. O nwere ndị na-anaghị achọ mmanụ ọka nkọ, itinye ya onye isi wee chọọ. Nwere ndị na-achọ ihe mmanụ, nri ọwụ na mmanụ tụrụ nnukwu. Ị hụrụ na ya nwa ọkwụrụ bịa ma akwụkwọ nri chịkọọ ọnụ. Anyị ncha ma na omenala ka ọwụ mmadụ sikata nri ole n'elu. Ihe ọbụla siri nri sikata ihe nene ma ihe ị na-esi ọtụkwara nri. Ọ bụrụ na ọ tụrụ nke afụtụ, ọ bụrụ na ọ tụrụ itinyekwuo ntakịrị. Mana o nwere ndị anaghị achọ ihe tụchara nri maka o ji ga-abụ na-esi gaa na-enene. O nwere ndị anaghị achọ ihe tụrụ nri. Anyị ncha ma na ụgba na-enye ọbara. O nweghị ihe nji wee si nri ya kịta wụ ihe oyiri Igbo. Ọ ihe ewetara n'ubi be anyị, ihe anyị wetara n'ugbo. Ụkpaka onwe onye wu onye Igbo amarọ ebe ụkpaka na-amị. Onwe onye amara ihe wukwu ụkpaka. Anyị nwaji aka anyị eme ya. Akwụkwọ nri anyị nwa na-akọ ya. Ji anyị na-akọ ji. Mmanụ nwere n'ala Igbo ịpụtara ukwu akwa alapụ ịdụ na ya. Anyị nwa na-eme mmanụ dịka m na-agwọ ya nwa bụ ji. Agbatụnatara m ọkụ ma unu ga-afụ ya. Ọ bụrụ ya na-afụ na ya nwa bụ akwụkwọ nri achagharịchago. Ọ bụrụ na agbatụghị m ọkụ, unu ga-afụ akwụkwọ nri m achagharịcha, mana ọkụ m agbatụnatara m ya agbatụnata. Adị m eri akwụkwọ nri chagharịrị achagharị. Ọ ga-adị fresh ka dụ ndụ wee nye ihe a chọrọ. Lee ya nye ego. Ya nwa bụ ọkwụrụ mere ya nwa nwa akwụkwọ nri wee chịkọọ iri ji onye gị ihe a chọrọ. Ọkwụrụ na-arụ ezigbote ọrụ na-arụ mmadụ. Ndị ọya isicha akwụkwọ nri nọrọ iche na ị na-agwọ ji, nke a nọrọ iche asị gị tinye ya mmiri ju ya na-asọ pụtọpụtọ. Akwụkwọ nri achagharịcha ezi enye gị ihe a chọrọ. Ji ehegokwa. Anyị ga-agụpụta nji anyị siri ka anyị nene. Mgbankwọ ga-enene ji ọgwụgwọ mụ na mmadụ adịrị azọ ya ọzọ.
Nene onye si nri nene. Ọ dị ụtọ. Ụmụ Igbo, unu afụgo na ya nwa bụ ihe. O nwere ndị ga-asị, hey, onye ma ji nke ọgwụrụ, o tinye ya ma gị, o tinye ya crayfish, o tinyeghị ihe ọwụna ma o were jụọ unu. Ndị mgbe gboo, maka na onye gboo ka mbụ na ọ sọsọ nri ka ha nwere be ha, ọ na ha anaghị eri nri mgbe ahụ, ka ị ga-asị na nri ha anaghị atọ ụtọ. Nri ọbụla fọrọ nnu, ọ fọrọ ụtọ, nnu wu ụtọ. Ịchọzi ime ya ka ọ tọọ ṅaa isi, ịchọba ogiri. Mana ị hụrụ ọkwụrụ a ntiri ya na akwụkwọ nri sike na yo na emecha ịkpọ ijere onye gboo. Mmechi ịkpọ ijere onye gboo si ya, nne anwa na-ekenere m ihe ahụ ị kụziri, nekwe gwazie m ma ọ dị ụtọ ka ọ na ọ dịrị ụtọ, maka na ọ bụrụ egwuregwu ka anyị na-egwu. Ya nwabụ nne dị ụtọ. Ana m agwa unu na ọka unu kwete m mgbe unu ga-ekweta m mgbe unu sichara ya. Ị gaa n'ahịa, ụmụ ihe ahụ bụ siri eji eme ya nwabụ nne, digo kwunatacha ya, ị bịa gwọrọ di gị ji, ịkpụchazie na-eji ha akụrụngwa ndị oyiri Igbo. Di gị si gị na ọ dịrị ụtọ, bịakwute sị m na ana m atụ ashị ihe kechikechi ndị oyiri Igbo, o nweghị uru ọ bara anyị, ka anyị tụsagodi ya wee riwe nke anyị, maka na nke anyị niile anyị na-eri bụ ọgwụ. Kama ọ ga-emerụ gị ahụ, onye ga-arụ ike tichasị anyị ya dị gị na-arụ etichasị. Ọ dị ka ọ kwụrụ nji wee si ya. Ka m bidogodi na ụkpaka na-enye ọbara, anyị niile ma ọkwụrụ ewuri ya na-asị ndị agborosi na-atakwa m, ndị ajọ mmadụ na-achọ m spiritually n'ime mmụọ. Iwe agwaghị ihe ọkwụrụ na-arụ, ịhụ na ndị iro gị na-achọ gị, it will be drawing their parts. Ọ na-adị mma mmadụ ị na-akọ nji ume ọkwụrụ ọfụma na-erite ya ọfụma. Nke ọzọ wee bụrụ akwụkwọ nri, ọ na-enye ọbara. Onye ya ama na akwụkwọ nri na-enye ọbara, mba. Yabasị, agwabeghị m ụnụ, ndị na-enebeghị ihe onyonyo nji maka yabasị wee mee na YouTube, gachi ya ha n'azụ na-eme ya. Ọ na-agwa anya maka ndị na-enwe anya mgbu. Unu tachacha ya, unu agwa m how clear anya mgbu unu, anya na-egbu unu dịzi. Anyị ga-abịa na njedebe nke taata. Unu afụgo ka o si wee gaa. Afa nka bụkwa Nwada Mgbankwụ Chidimma Ofegbu Ijere onye gboo. Ka emesịa.